Ndewono, nkụzi maka ka esi achọ ọrụ na webụsaịtị. Ndewo. Ndị be anyị ndewonu, taa anyị ga-abịa kụzi maka ọrụ ka esi achọta ya na ọnlaịn. Asịsị gaa n'osimiri ka egburu azụ, kụzielu mmadụ ka esi egbute azụ ka ọ na-ataju afọ inye nri azụ. Ya bụ anyị ga-eje ịna-anya efu ebe ede Tier 2 sponsorship list .co.uk, Tier 2 sponsorship list.co.uk. Ọ ya ka ị ga-ataịpụ na Google maọbụ ịtaịpụ nke a bụ official government website. Ọ na-adịkwa ebe a. So onye ọbụla na-asị gị na o nwere ọrụ, ịchọ afọ ebe a ifuru ịma na ọ bụ onye wayo. Ya na nke maọbụ ebi ebe a bịa taịpụ https ime kpọmkpọmkpọm www. Ịnwekwa ike bido na www.gov.uk/visa sponsorship. Ị ga-etinye visa sponsorship, idechie www.gov ya omeni gọọmenti .uk omeni Government of UK, United Kingdom. Visa sponsorship. Ịba na webụsaịtị ị ga-afụ ọtụtụ. Then nke a na-adị izi. Ndị be anyị chee ka anyị bịa. So anyị ga-eje na Google kịta. Anyị ga-eje ka anyị fụ ka esi eme. Anyị ebidogokwa ọzọ na anya. Unu ga-afụ ka ọzọ nji. Ijee na Google na-enye ebe a Google, ikliki enye. Ikliki Google. Sorry. Ọ na-abịakwa double click gomi ọ na-abịa. Ọ ga-abịa kịta. Ị ga-ataịpụzi ya Tier 2 sponsorship list.co.uk. Ka anyị bido taịpụ tier. Ọ pụtago ifuru ya na-enye ka ọ dị ebe a. Na-enye Tier 2 ka m nwere ihe a mee ya na-enye ebe a. Unu na-afụ ya ebe ọ pụtago. Ifuru ya ikliki enye na ihe pụtazi enye. Na ụmụ ihe pụtara. Ifu na ọ pụtago Tier 2. Chee ka m lụọ ọrụ unu n'aka. Tier 2 sponsorship list. All companies. Tier 2 sponsorship list. All companies. Ihe ị ga-emezi bụ ikliki enye. Ifugo na ọ pụtago list of companies. Ọ pụtago. Ifuru ya. Chekwenu. Chelunu ka anyị na-agakwa. Anyị abịa ọzọ ifuru ya. N'afa company ifuru ebe edelie Tier 2 sponsorship list. Ifuru ya n'afa company. Ọ bụ ya bụ ihe niile n'akụkụ ebe a niile. Afa company ebe a bụ webụsaịtị fa. Ebe ihe light blue anọ bụ webụsaịtị fa. Ikliki enye kịta obulu gị gaba na their webụsaịtị. Nke a bụ ndị nọ na social media. Ịma na onwe ndị nọ na Facebook ma LinkedIn. Cheka nzukọ unu. So onwe ndị a nọrọ na social media. Ọma ndị. Nke a bụ town ebe fa nọcha. Nke a bụ na docking. Ifuru ya industry ya na-edi mentia udele gị workers. Nke a bụ their mentias. Ifuru ya. Nke a bụ sub-tiers udele gị skilled worker na-edeti etinyeli 22/11/2022. A na-ede deti etinyeli which means a ga-ewechago ndị a. Nke a kịta. Nke a nụnwa bụ kedu afa company nke a. Ifuru ya Not Community Association Louis Grass Geek Gilbon Center. So on that list of company, I see no the 7,000
70,000 companies ifuru ya. Ịchọ ifu more ịma na o nwe categories of company. Ihe a nwechi ihe ha na-alụ, ihe dị iche iche a na-alụ. Ị na-achọ town ịchọ ifuru nke ọ dị na West London, nke a dị na London, nke dị na Maidstone, nke dị na Croydon, nke a dị na Manchester, nke a dị na London, nke a dị na Hounslow, nke a dịkwa na London, nke a dị na London, nke a dị na Edinburgh. Ịma na ụmụ ihe a kịta ụfọdụ adịọkwa na England, ụfọdụ dị na Scotland ma Wales. So ị ga na-achọ ebe ịchọ nnọ i wee na-achọ company dị na ya. Ịchọzịa ifuru ebe dị all industry iklik ebe ahụ kịta ifuru ebe dị medical, care home, IT technology, computer programming, administrative and sports, finance and insurance, education, unu na-afịa advertising, agriculture, architecture, na-enye art and entertainment, betting, call center, civil engineer, ifuru, construction, dental, electrical, gas, steam, air, food and accommodation, household, legal. All categories. Ịma ihe ego mmalụ nke ga-amachi gị na-enye ka ọ na-abịa ma radio and television ma real estate, recruitment, religion. Ihe niile ahụ na-enye ka ọ na-abịa. O juru eju, ọ dị ka ọ bịago n'isi njedebe. Olugo n'isi njedebe. So ịchọkwa scroll down ifuru ya ka unu fee ọfụma. Iklik ya ịchọ category nke ịchọ. O nwere category ebe ị nọ. Ị na-anya ifu na medical na-ewu ya bụ ụzọ, care home bụ ụzọ. Nke a ihe igulu inwe ike certificate ga-amachi ihe niile nekwe ma agriculture ma architecture ma art and entertainment. So ịbịa ọ bụrụ na ị bụ medical doctor iklik nke iklik enye ime search ebe ime search ifuru ihe gbasata medical fanchapụta kịta. So ifuru afa company name ifuru ya 152 Harlem Street Limited. So na their website iklik enye obulu gị baa their website ị ga-afụ ma contact fa ma ọ bụ employment go apply ya. Nke a fa nọkwa na social media a na-akpọ LinkedIn or Indeed. So fa nọ na London, medical worker, a rating ifuru ya ị na-agụ ya kemgbọsị etinyere 23/3/2023. So o tegokwa aka. So ndị mmadụ ga-eweche gị ịma ihe ị ga-emezi. Ka m nyegodu unu example. Iklik ihe nke a kịta website. Klik gị obulu gị bafa na their website. Ifuru o butego gị na their website. It's true. Ifuru ebe dị inquiry, nwe ebe dị request a call, inquiry. N'ebe dị inquire now. Inwe ike. Yes. Ifuru ya no change go. 17/2/2023. 17/2 ifuru 17. Ị na-agbada kịta. Ifuru ya olu ofu etinyeche. Hiring near you. Ime open ifia. Hiring near you. Ifuru ya ị ga na-eklik ihe niile. Ifu gị project manager. Ndị a na-hire project manager. Ụfọdụ ifuru ebe dị search and apply. Na-enye search and apply.
ifuru ya search and apply ibe ị na-agụ ihe niile one after the other. What we do, our company, area, sustainability, news, you can go news for career. So ị na-agụ mana ị ga na-achọkala ebe a si apply. So ị bụkwan project manager, ị bụrụ ime apply, ị ga na-agụ description ya ọfụma. Ị ga-agụbu ụmụ ihe niile ịtọ anya na na-agụ ya project don't come more challenging. So na njegodi nke ọ ga-ebulu m gaba ebe ọzọ m achọrọ mmegodi back. So ifuru ya ọ dịchakwa open, so fa na-achọ ịchọ iwepụta enyi iwepụ ya ka ifu ụzọ wee fụ ihe ị na-achọ. Ịchọ iklik ya. Kedu yes, ifuru town fadicha, nke a dị na Ilford, nke a dị na Leeds, nke a dị na Manchester, nke a dịkwa na Manchester, nke a dị na West Midland, nke a dị na Darlington, nke a dị na Birmingham, nke a dị na London, nke a dị na Leamington, ifuru ya Leamington Spa, nke a dị na London, nke a dị na Caerphilly, nke a dị na Natigwa. Ọtụtụ ndị a ụfọdụ adịọkwa n'England. Ị ga-afụ ndị dị na London bụ ebe ọ na-afịa na-akpọtụ akpọtụ. Ịbịa ọfụ ịmaghị ihe ọbụla ị kwesịrị ịbịa na London. Ị ga-afụ ọtụtụ ndị be anyị ga-akụzi gị ife, mana ọ bụrụ na ị nwekwa mmadụ ị nwere ike baa ime obodo ijide ego gị ịbaa ime obodo irenti ụlọ na-adị cheap n'ime obodo. So mana ị mara ihe ị ga-abịa London maka ọ na-afịa ị ga-enwetacha obele accommodation dịka hostel, dịka dormitory iji ga-ebido ka ihe anyị na-achọzi. So anyị klik new nya recent ya ka o ji bute anyị n'ihe ndị a. So kedu ihe asachizin ifuru recent ahụ iklik ya nyekịta obulu gị baba na area website obulu gị baba. Iluzie ị na-agụ ifuru ya ihe ndị edegasị ị na-agụ ifuru description next account do. So ị na-agụzi ụmụ ihe available 24 hours. Ifuru ya homepage for service, project, safety, about, contact, ifuru ya ifuru their contact. So ị copy ọsọ ga-ekpọ email na-adịkarị mma. Ifuru ya contact ujula ebe a and ihe niile a dị genuine. So maka ọ dị na list of ihe a na-achọ. So ịgakwa azụ ịga azụ ọ bịagokwe ka nje wele nke kia nye example like nke kia maka onye na-ewu ebe niile mana ndị a niile ịmagonu ma education ịbụrụ teacher ịbụrụ advertising manager ọ bụrụ na ịkọrọ ọrụ ugbo ọ bụrụ na inwe email architecture. So unu afụchago ifuru ya ifuru categories ma food isiri ndị na-esi ndị click public administration, publishing, radio. So achọrọ m mme nke kia. So ka mmegodi nke kia click go m kia dịzi n'enu na kia ka ọ dị n'enu ime search ihe niile ifuzi bụ kia inenebezie town ọ dị ịma ma ebe ị like kia ifuru ya ihe a bụ kia home. Ifuru date etinyecheli kia ọdụekwa m ka onwegokwe nke ọfụ emeche mma abịa chọkwa ya mụ. So ifuru kia ndị a bụchakwa na December. Kia ihe a bụ kia.
Ifuria 33 Care and Support Limited na-afafa ebe a. Nke a bụ Care Osino 365 Care Limited. Ị na-agụ afafa, ị na-afụ ebe fa nọ. Bristol, nke a bụ Johnston, nke a bụ London. Preston, nke a bụ Ilford, nke a bụ Cambridge, nke a bụ Milton. Ifuru ya ụmụ ya acha. So ịbịazie nke klikzie nye webụsaịtị ya, na webụsaịtị ebe iklikie kezi nke a kịta dị na Bristol. Ifuru ya industry care home, mentia worker rent. Ifuru ya skilled worker. Ịbịa webụsaịtị ya iklikie nye obulu gị baba na dia webụsaịtị. Ọbabago ọ ya apụta kịta, ọ pụtagokwe. Ifu gị na ihe ya kịta apply. Ifuru ya apply, na-enye apply. Ị na-eklik ụmụ ya, ifuchara ya apply kwa iwepụ. Ị na-aga ịgụcha ụmụ ya, ị na-agbada. Ifuru ya n'ebe ị ga-etinyecha ụmụ ya. Then ebe ọ dị kịta apply, ịbịa gụchi ya health, harmony, happiness, and click go dey apply. Social care job and carers. By joining our fun and dynamic care team, you will be part of our movement that aim to shake the health and social care industry. Apply. Mbupute gị na ihe o wetezili gị mee. Na ihe o wetezili gị. Ifuru ya ị na-agụ, na-echek. Ifuru ya ka m nwere kọzọ menye. Ifuru ebe, how did you hear about us? 33 Care and Support. I check ya ni. Ifuru ya job board, nke a bụ ịmago friend, family, Google, social media, banner, others. Ịchọ nke ịchọ iklik. Ifuru ya ka iklik Google, iklik m Google. So na-ajụkwa gị na-aga, na-ajụ gị na-aga. 33 your abbreviation are a UK company based in Bristol. Please check the box. Ịmago ị na-aga, ị na-echeki ihe dị related consign gị. Ị na-aga ịgụchicha ihe ndị a. Ị na-aga name, your first name. Ị na-agụkwa ya ọfụma, ụfọdụ ibulu the last name tinye mba ya. First name bụ afọ ị na-aza, last name bụ afa nna gị. Then ị na-aga. Ifuru ya position applied for, iklik ya. Ifuru ya iklik ya. Nekwe social care worker. Nwere ihe ọzọ fe na-achọ, social care worker. So ị na-agazi ide adreesị gị, ide ihe niile. Line 1 address, line 2 ịmago line 1 line 2 ị na-edejuchi 1 number 20 ihe nwa adreesị gị na ị na-aga ị na-etinyeche n'ihe. Ị na-aga itinye nọmba gị, ị na-aga itinye email gị, ị na-aga date of birth gị, national insurance. So ifuru ya ị na-aga. Ihe ụfọdụ kwa ndị nọ na UK already bụ student na-achọ ọrụ, ị ga-etinye nwe. So next page, na-enye next page, klik next page, ọpụtakwa. Ifuru says there is problem with your submission. Maka ịma na eklik remedere m ọtụtụ ihe, so onye ka o ji gwa m ya.
so ọ gwa gị ije mendie ihe ndị idere field idere ifuru ihe ndị makịchara ọ gwa gị ihe idejuchie tupu o buru gị baa peji ọzọ ifuru ya ọ gwa m na o nwere ihe ndị o butekwe m ebe a maka na achọrọ m ide ya na m achọ ọrụ so eji m ya enye sampụ ifuru ya eji m ya enye sampụ ma esizi na webụsaịtị ya pụọ ịmago at least ị ga-amụta na ị ga-abịa nwa ebe a kịta ime nke butekwe gị ebe ị nọ bụ mbute gị ebe ị nọ mma arapụ ụrụ nke taa mma bịa na-akụzi obele maka oju ọgbagwoju anya so mụ na-afụgonu nọ tier 2 sponsorship list all companies nke akwa bụ iklik ya ọ bụkwa the same thing ifu gị enekwe nke a kpọtazi gị chekwenu ị na-agbada ihe afụkwa mụ klik kwa nke akwa the same thing ahụ ọ pụtakwa the same thing so anyị ga-akwụsị ebe a mgbụsị ọzọ mma abịa mụ na-eme in details ndewo nke emesi eji m n'aka na unu ga-aghọtata obere ihe ọ dị ka ihe mma obulu ibu mgbe ọzọ